ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo abịakwa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Taata bụ Orie. A sị m na Orie taa ga-eripụrụ anyị ihe ọjọọ ma litere anyị ihe ọma. A sị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. A sị m na anyị ga-ama n'ihe aga na-ama n'ihu n'iru maka na oke nwe bụ n'iru n'iru ka ọ na-ama. Anyị gara eloyi eloyi nlopụ adịrị ya. A sị m ihe anyị ga-eri bịa ihe ya eri ya bịakwana. A sị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omekụwa were anya ha wee fụ. A sị m na nwa eze adịghị efu na mba. Ekwukwazị m na ejiri ọnwa adịba eme mgbọrọgwụ. A sị m ga anyị ga-arị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. A sị m ilo na asị na-egwu ana ọfọ na ogu enwere mgbochi. A sị m ọkwụ echi anyị n'ilo na ukwu ya eji ya. Onye m kwuru. A sị m onye sị na ife anyị na-eme anwụ enwe isi egburu isi onye ati ihe anyị na-eme enwe isi. Ise aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu ihe anyị ji wee bịa bụ isiokwu anyị bụ gịnị bụ agwụ. Ị nwere ike ịda anụ langweji obodo ụfọdụ asị na ha na-eme agwụ. I think n'izu ụka gara aga yes na 6th of July ndị ọba bụ obodo gbakara oraifite agbata obi anyị mere agwụ. Ha ji ụbọchị afọ na-eme mana na oraifite anyị mere agwụ. Yesterday bụ eke oraifite celebrate agwụ. Etu a ka ọ dịkwa n'obodo dị iche iche obodo ọbụla na-eme ya kama na o nwere ike n'ụtọ na-eriri eriri front and back ị mara ụbọchị ndị bụrụ ji eme agwụ. A sị na ọmaka ga-emere anyị ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 6th. Echi iso na ya bụ aja ihe ị ga-eme wish forward ya 3 prayer request. Then donate a token to the account number. A chat ya mụ ka nye gị the account number. Ka e wee tinye afa gị na ndị a ga-achụ aja n'isi ha. Aja anyị na-achụ kwa ụbọchị ọ ya last for 14 days. Bido na 6th wee ruo na 19th. Na 19th na-achụchazi aja mgbu eburu mesara aka. Then ndị na-esonye bụ anyị na ya bụ aja amadugo akaụntụ a na-akwụ ụgwọ na ya. Ka abụọ kwa dị mkpa. Ịgba afọ anyị a na-akwụ ụgwọ mana canceling bụ free. Mana ụbọchị ọbụla bụsị anyị ga-enweta canceling only on Sunday. Mana ụbọchị ọbụla ị ga-abịa any Sunday ị ga-abịa you have to chat me, book appointment with me. Achọrọ m ka ọ coincide ka o collide ya with ụbọchị nwere serious appointment ma ọ bụ nwere large visitors ga-eme na ma enwe ike pay attention to you as required. So you must chat me and book the appointment on any given Sunday. Mana ịgba afa a na-akwụ ụgwọ. Ka awakwa dị mkpa. Denụ nye abụ ihe kwesịrị ịma. Denụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe gbasara agwụ. Gịnị bụ agwụ? Gịnị bụ ime agwụ? Obodo dị iche iche na-eme. Bandage must fall today for you to understand how things work. Mana before anyị gaa n'iru na nke anwa anyị ayọta obere egwu ị na-achọ ịnụ onye kịta bụ ị na-anụ na background bụ egwu belong to the temple. We own all the rights of that music. All music egwu belong na ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo Ugochi tubelu na temple. Ya dị egwu nwere 9 tracks na ọ ka dị n'audio. Very soon anyị ga-ewepụta ya na ọdị na onyonyo. Ọ bụrụ na ọ dịje na onyonyo then anyị ga-enwe ike upload ya na our YouTube channel so that onye ọ na-enwe ike onye chọrọ download ya nwee ike mee nke a. Daalụ.
mana ka anyị ga-eti egwu nna nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị chike nna nna m ha okpukpe m dị n'ime gị chi onye na-eme mma okpukpe m dị n'ime gị chike ndị mgbe ochie okpukpe m dị n'ime gị chike na-eme mma chike nna nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị chike nna nna m ha okpukpe m dị n'ime gị chi onye na-eme mma okpukpe m dị n'ime gị chike ndị mgbe ochie okpukpe m dị n'ime gị chike na-eme mma chike nna nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị chike nna nna m ha okpukpe m dị n'ime gị chi onye na-eme mma okpukpe m dị n'ime gị chike ndị mgbe ochie okpukpe m dị n'ime gị chike na-eme mma ka anyị dobiri ebe a ụmụ ọdịnala Igbo ekelela m ụnụ. Anyị abịakwa n'oge awa nke eziokwu, n'oge anyị ji awa eziokwu agba. Anyị abịa n'ụbọchị taata, ihe anyị bịa ka anyị kọwaa n'ụbọchị taata bụ ihe gbasara agwụ. Ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ. Gịnị bụ agwụ? Gịnị bụ ime agwụ? Maka ị nwere ike na-anụla ngwa eji gịnị bụ ime agwụ, na mmadụ na-eme agwụ. Ị nwere ike ị na-anụ na dibịa na-eme agwụ ma ọ bụ n'obodo na-eme agwụ. Normally etu esi eme ihe bụ na before obodo ọbụla nwere ụbọchị eji eme agwụ. Ọ mgbe eji ekene ụmụ mmụọ ndị ọrụ ha bụ ipropel ihe eji mara onye ma ọ bụ ihe eji mara obodo. Ha na-eje eje na-abata abata nyawawa agwụ. Agwụ spirit na-eje eje na-abata abata. So obodo ọbụla nwere agwụ. Obodo ọbụla nwere agwụ mgbe eji emeda agwụ. Obodo ọbụla na-agba ha mechaa agwụ, ifuzie individuals ebido mewe agwụ. Ịghọtara ya? Then ọ bụrụ na onye dibịa nwere ike decide na ya ga-eme agwụ ya adị ụda, ma ọ bụ na ọ ga-eme ya in low scale. Ịghọtara ya? Like taa, yesterday ndị Oraifite mechara agwụ. Onye ọbụla bụzi onye ọdịnala nweziri ike itinye ime agwụ nke ya na mgbe sọrọ ya. Ngwakwa gị na ndị ọba
mere agwụ nke ha na July 6th. I remember vividly on July 6th I was at Oba. O nwere enyi m nwoke ezigbote ọgwụ aka m mere agwụ. Ụbọchị ahụ Ọba nwere mere agwụ. Ndị Ọba niile mere agwụ. Ụfọdụ ndị dibịa ndị agbakwara ọrụ jikwa ụbọchị ahụ eme nke ha. Mana o nwere obodo ụfọdụ nke ha dị iche iche. Like ndị Ọba mere nke ha na ụbọchị ahụ Ọba na-eme agwụ. Ụbọchị ahụ ka ndị dibịa ha niile na-eme gịnị na-emekọ agwụ ọnụ. Mana obodo ụfọdụ ọ dịrị etu a, like na be Oraifite obodo emego agwụ bụ nya. Then ndị dibịa si ndị ọzọ nwere ike ijizi aka ha kanyesi ụbọchị ọ chọrọ ime agwụ. Gịnị iwe ime agwụ onye dibịa na-eme? Agwụ nwa ụbọchị pụtara iche ka m bidogo na individual agwụ. Agwụ nwa ụbọchị pụtara nnukwute iche ka m nwere onye dibịa maatụ. Ụbọchị dibịa na-eme agwụ nwa ụbọchị o wepụtara n'ụzọ pụrụ nnukwute iche ka o wee kene agwụ ya maka nnọnyelu na ihe ọma niile agwụ ya mere ya. Maka na adị ka m si gwa gị na agwụ na-ebute ihe ọma. Agwụ na-achụta ego. Agwụ bụ mmụọ na-apụ apụ. Ịghọtara ya? Ihe ị mara about agwụ bụ na ya ịghọta ihe wa agwụ, ị mara na agwụ the propel force, the executor. So onyinye amara ọbụla mmadụ nwere. N'ancient book ekwuru sị na agwụ na-akpata ihe eji arụ ya. N'akwụkwọ ancient book ọ sị na gift of a man maketh a way for him. Meaning na ihe ọbụla bụ onyinye amara gị, ọ na onyinye amara a ka ị ga-esi na ya wee dee ude na ndụ a. Ihe ọ pụtara niile play according to the rule assignment e nyere gị. Ihe assignere gị to gị na ndị iyi ụwa gị na ezumezu gị na ha kwekọrịta na ihe a ka ị ga-eme n'elu ụwa. Na mgbe ị nọ na ya track nenu that spirit ahụ ga-apakizi ihe ahụ ị bịara ime ya assignment agba agwụ. So all that your gift ga na-eme ka way for you. All that your gift ga na-eme ka ihe ọma. Ha nwa bụ the executor, ha nwa bụ the conductor, ha nwa bụ ndị ga na-afụ na-ahazi. Agwụ na-achụta ihe eji arụ ya. Mana problem mgbe ọ bụrụ na ha jiri agwụ ọfụma, agwụ a na-akpasasịrị gị ihe maka ihe ọ pụtara bụ na-enyere agwụ gị direction of purpose. Yes, example, o nwere dị uno nwere ụfọdụ ndị nọ na-akpa ihe a na-akpa anịghị anị na ọ bụ na be anyị. Ihe a na-akpa anịghị anị bụ asị na onye adị funny. That is obere ihe ọkrak ya joke ndị mmadụ amụ. O nwere ike na-eme nke in local scale maka na ọ rụbere agwụ. Ọlụ agwụ ya chake. I can tell you na o nwere ike ebe ahụ ọ na-ama njakịrị ofu onye ya epi ike si ya nna bịa. Njakịrị ya na-amaghị amachi na nke efuru efu, that is nke ejiri enweta ego ka o project ya gị ka ije na Obaino, that is mgbe a na-eji eme Night of Thousand Laughs. I can tell you na agwụ chake just one appearance e nyere gị enwere ike nye gị 15 minutes on stage. That 15 minutes joke ị ga-akrakịcha ya before you know it, boom, amara ya amara. Ọ maka na ịhaziri agwụ gị. O nwere ndị ya hazie agwụ nke ha. Agwụ ahụ ebido chụtawaziri gị ego. Agwụ abụrụzi nga eke n'ọjọs. Mana ọ bụrụ na ịhaziri agwụ, ị nwere ike na-eme agwụ a na-emere ihe because na ị nweghịzi direction of purpose. Onye bata na ọ bụrụ ifu gị ebe a na-arụ agwụ, ifu na na-arụ agwụ, ọpụpụ agwụ na mbata agwụ. Maka na agwụ na-apụ apụ, ọ mmụọ na-apụ apụ na-abata abata. Mmadụ ma alụrụ nke gị n'ala ma ọ bụ alụrụ nke gị asị okuku agwụ, ọ ga-enwerịrị ọpụpụ na mbata. Nke ọzọkwa, maka na ana m agwa ụnụ na ọtụtụ ndị mmadụ bụ ndị agbara how things work. Wee gwa gị na akwụkwọ Hosea 4:6 say na lack of vision and lack of knowledge mere ọtụtụ ndị mmadụ ji wee nọrọ n'ọnọdụ elepụ sibunata. Ya is ọnọdụ eje ana. Gwa na nwaanyị adịghị alụrụ mmadụ agwụ. Ịghọtara ya? Maka na o nwere ike erie ịmara aka ndị na aka ekpe. Ofu onye ọsọkwara onye anya bụrụ ọsọ ya bụrụ na asị na onye nwa bụ eze nwaanyị nwoke siri ike. Nwaanyị adịghị alụrụ mmadụ agwụ. Ịghọtara ya? Nwaanyị ọbụla na-aka akọ kwugido wee soro na ya lụọ ọrụ gị agwụ.
ọlụ ka ọ na-eri gị ịmara ihe ị na-ịmara anya ya. Nwaanyị adịghị alụrụ mmadụ agwụ na omenala Igbo gbaa gburugburu. Na-agwa nke bụ eziokwu, ịghọtara ya. Nwaanyị adịghị alụ agwụ. Enwere ọtụtụ ihe nwaanyị adịghị eme n'ala Igbo, mana ada ụtọ na ịmara aka nri na aka egbe gị enwere ike rie gị ọrụ. Ọ nwekwara ike onye na-eri gị ọrụ ahụ abụrụ na ndị ọkụrụ ọgwọ. O nwere ike ọ bụrụ na ọ na-eme ha atọf ignorant na ọmarọ, maka na ọ nwere ọtụtụ ndị dị na ha agba ọsọ agwụ na ha bụ onye bụ nna ya ụzọ sibe bụrụ dị ọbara ejuzi onye bụ nna ya. So o nwere ike o jiri for mentorship azụrụ ya n'ọlụ a, ọ na-emekasị mmekasị. O nwere ike ọ na-eme ya na-etu o si mara ọnụ maka agwụ che na ya emewu ya ọmụọ na agwụ abụrụ ọkụ agba ngaranya. O nwere ọtụtụ ihe nwaanyị anya eme, nwaanyị anya adọgbu ada ngwuru, ịghọtara ya. O nwere ọtụtụ mmụọ nwaanyị anya emewu ihe dị n'ala ka ihe gbasara akwari ọmụmụ nwaanyị anya eme aso ọ na-aso ọbara. Chọọ m ka start ya, mana ana m achọ ka ọ bidogoro na agwụ isiokwu anyị taa. Nwaanyị adịghị alụrụ mmadụ agwụ, so don't go to nwaanyị ọbụla si ya alụ ọrụ gị agwụ. Ama na nke a na-edogo gị anya ka ị ghara ịfọlụ victim. O nwere ike onye na-emekwu ya akpọ na ọkpachara anya sị ka ọ gwuo wayo, mana ọ na ọmarọ kwuru. So ndị na-eme mmekasị. So nwaanyị adịghị alụrụ mmadụ agwụ, ịghọtara ya. Ụbọchị a na-alụ agwụ akụwagoro m n'ụzọ many ways esi alụ agwụ. Gwa gị na o nwere agwụ a na-alụ n'ana. Yes, every dibia ọbụla nọ na ana ya na-alụ agwụ. Gwakwa gị na-enwere ihe a na-akpọ okuku agwụ. So o dipendịrị okuku agwụ ya adị n'ime ụlọ ọrụ, mana agwụ alụ n'ana na-adị n'ilo, ịghọtara ya. Agwụ mmiri ya na-ama ya, anwụ a na-achị ya, nke alụ n'ana. Gwakwa ụdị processes ma etu ndị ikwu nne gị ma ndị ikwu nwa ka esi alụ ya. Mana dị ụtọ na mana ọ bụrụ na ị nọrọ nso ma ọ bụ na ị n'obodo oyibo, ị n'idido ịlụ agwụ alụrụ n'ana, maka ihi na ị nwere ike ịlụcha anya bụ agwụ. Nke mbụ na-enwere ike ma ha na-enwe onye na-enekwa ya. Ọ bụrụ na imepe akaụntụ bụ isiokwu na akaụntụ ahụ aghara ọrụkwa ya arụ ọrụ ka ọ ya alụgidobe adọbant. So for that, ọ bụrụ na ị na outside the country ma na agwụ alụrụ n'ana abụrụ for you, because ịlụ agwụ ikwesị attending to it. And o nwere ike alụsị anya agwụ enwere onye na-atendịrị to onye bụ agwụ. Ọ bụrụ na etu ndị saịdị be anyị si alụ agwụ, alụcha agwụ a na-enwe ite maọwa ọkụ mmiri a na-agba mmiri na ya. Then ọ bụrụ na ị nọ ebetara aka ịfụgo na ihe enwe ike ire agba iwu mmiri na ya, ị nwere ike ịnwa na-atendị to ya agwụ. Adị imegide to agwụ anyụ ọkụ agwụ aba adamant, maka na lack of maintenance. So mana ọ bụrụ okuku agwụ, mmadụ onye ọzọ nwere ike imekwara attend to it, ịghọtara ya. Onye wu ya spiritual mentor nwere ike imere ya attend to it unto say you are not around, ịghọtara ya. Ọtụtụ ndị agwa na-alụkwa ọrụ n'ụzọ ụka na-enwekwa okuku agwụ ha. Ma ị na-enyeju agwụ afọ, agwụ a na-atụtara gị ego, ịghọtara ya. So ọnya bụ ihe dị na ya. Like obodo dị iche iche a na-egwuru agwụ oke ọba na nnekwu. Oke maka oke ndị oke agwụ, nnekwu maka ndị inyom agwụ. Agwụkwara ihe a na-akpọ ndị ụrụ agwụ. Ndị ụrụ agwụ bụ the spoilers. Yes, ndị ọrụ ọrụ bụ ọrụ ha ịfụ na agwụ ahụ na-achụta ife ha na-eti stọdụ. Yes, ndị mmesa. Ọnwụ na alụ ọrụ ha agwụ nọkịtazi ịghọta ozi ihe ị na-eme. A na-egbu obere ọkọ wee nye ndị ụrụ agwụ jazz wee mere ha saraka ka ha kụpụrụ gị anya, ịghọtara ya. So nyanwa bụ ya na-enwekwazi okuku agwụ. Ọ bụrụ ihe niile ka ya ma onye na-alụ gị ọrụ ga-ahaziri gị ya, onye ma anya ya. Den nke a bụ ofu arụcha alụghị agwụ anwa. Nke a bụ individual agwụ mmadụ lụrụ onwe ya, ịghọtara ya. Den nwezie agwụ dibịa. Agwụ dibịa nwere ike n'ụtọ na ọ bụ dibịa onwe dị ntaya agwụ dị ezumezu agwụ, mana enye nkịtị nwere ike ma ihe nwechara the entire set of agwụ. Agwa ngịrị enwere agwụ alụrụ na nwee okuku agwụ nwee ezumezu agwụ, mana ihe niile abụ dibịa wụ ndị na-enwe nke a na-etu a. Now ọ bụrụ na dibịa nwee agwụ, o nwere ụbọchị ọ na-ewepụta, ụbọchị agwụ ya ji eri ife. Ụbọchị agwụ ya ji eri ife, ụbọchị agwụ dibịa ji eri ife bụ ụbọchị ahụ asị na dibịa na-eme agwụ ya na ọ na-eselebreti agwụ ya. Ime agwụ wee celebration of agwụ.
na ụbọchị ahụ dibịa a na-eselebreti agwụ bụ ihe ọ ga-emenwu ọ ga-ewere ihe sọrọ ya anụ ụfọdụ nwere ike ije were agwụ a ịgwa anyị na-eri ebulu o nwekwara ndị obodo na-egburu agwụ ha nkịta ndị agwụ ha na-eri nkịta like agụrụ ụzọ Igbo adị nshọ onwere mma nwere saịdị anwa o kwuru na agwụ ha na-eme gịnị na agwụ ha na-eri nkịta ọ ngwa ndị saịdị a na-egburu agwụ ha nkịta mana ọ bụghị ara na-agwụ ka e gburu nkịta no problem anyị nwa na-egbu oke ọbara nnekwu ma ọ bụ ebulu mụnwa na-egbu ebulu maka na ebulu na-edu ude na mgbe ụfọdụ egbukwa m oke ọbara nnekwu na agwụ anwa igbuori ọ ụbọchị ị na-emezi agwụ igbuori ebulu agwụ ahụ ị na-egbu ka agwụ udebe ude na ụbọchị anyị bịa gbutara ị na-eselebreti agwụgwụ ndị ọzọ dị iche iche n'ebe dị iche iche ndị niile sigoro n'aka gị wee nweta ihe ọma ihe ọ pụtara bụ ndị agwụ gị nyegoro aka ndị ịrụgoro ọrụ dị ọrụ mmụọ dị iche iche ụbọchị a ka a ji abịa epe homeji yes ọnọdụ etu adị ụka si abụ ọnọdụ etu adị ụka si eme ofu ụzọ n'ụzọ iri yes etago agwụgwụ mgbe o ji abụ abịa na be dibịa ọ na-azụ azụ na-afịọ afịọ ụbọchị ahụ ka ndị dị iche iche ụfọdụ ga-agba eburu ụfọdụ ga-agba efi ụfọdụ ga-eweta ego ụfọdụ ga-eweta ihe onyinye dị iche iche iji wee bịa na dibịa dị etu a na-eme agwụ ha bịa ụbọchị ahụ eselebreti ya bụ dibịa ya na ezumezu mmụọ ya na ya na-alụkọ ọrụ naturally ụfọdụ dibịa na-eselebreti agwụ ha once in a year so nke a bụ ofu that celebration agwụ awa na-adị ka celebration of the consecration of the temple anyị mere na ọnwa Mee 22nd Africa na social media so ime agwụ anwa ọtụtụ ndị mmadụ ga-abịa celebrate ya nye gị ihe onyinye dị iche iche iji gosi appreciation nke ahụ maka nke dibịa na-eme mana enwere nke gị nwa bụ onye nkịtị nwa onye ọdịnala nwere ike imere onwe ha agwụ celebrate ya agwụ at least once in a year ịghọtara ya ọ nachi ọkwa gị ịnọkwa nwee ndị na-egburu agwụ ha ihe every 2 months nwee dibịa ndị na-egwu every 2 months 3 months ogboro agwụ ya nọ maka na agwụ na-achụta ego maka na ekene nwaanyị na-agwụ akịrị ike adịghị agwụta ọzọ so o nwere mgbe ijegoro agwụ ihe every month fine maka na onye kene sonye ekene ya ịghọtara ya so mana abịachi nwezie ụbọchị ahụ abụ na ụbọchị a bụ ụbọchị ị ga-akpọzi ndị niile gị na ha ma ndị niile agwụ megoro ihe si ya na taata ka ị na-eselebreti agwụ ha bịanye gị ihe onyinye mana nke a na-ebigara gị ịnọ ọ bụrụ na iwe onye na-echukwa etu a nọ amarago na every month na mma echukwa chi m chukwa ezumezu mmụọ niile mụ na ha so na ichuketa ichukwa agwụ gị maka na agwụ na-achụta ego na mana ọ bụrụzie na ụbọchị ị na-emezi agwụ ọfishali na ị na-eme agwụ ụbọchị anyị agwakwụzi ndị enyi gị n'ihe ị na-eme na-amasị ọtụtụ ndị mmadụ ndị agha bịa nwere ike isendịrị gị ego ndị ya bịakwanụ nwere ike iwetara ihe onyinye dị iche iche ma na ụbọchị aka ị na-eme agwụ dịana maka onye nkịtị onye akwụkwọ ya gwara gị na onye nkịtị kwa abụrụ dibịa nwekwara ike ide celebrate agwụ ya ịghọtara ya so wee gwakwa gị na obodo na-emekwu agwụ ụbọchị ahụ obodo ụbọchị obodo ya gwara gị na abịa n'obodo ọbụla a na-enwebe onye isi agwụ yes abịa na ụmụnna haziri ọfụma dị m egwu maka ụmụnna haziri ọfụma a na-enwe onye isi agwụ onye batara ụmụ ego ụbọchị ị na-achọ ịlụ agwụ ije kpọta onye isi agwụ na be ikwu nne gị kpọta onye isi agwụ na be nna gị ọha ya dị ụbọchị ahụ wee kwụba gị wee rụnye tighi aka n'aka jide aka ogilisi agha ga-eji wee lụrụ gị agwụ ihe ọ pụta ụbọchị aka ha na-ebunye gị ike ụbọchị aka ha na-agọrọ gị ọfụ ndị nna ochie ma ọ bụ ndị be nna gị gọọrụ gị ọfụ ka agwụ wụcha kee ka ịpụta ihe ka idebe ude so ọ ihe gbasara agwụ so o nwere ụbọchị obodo ji eme agwụ ụbọchị ahụ obodo ji eme agwụ obodo a ga-eje na akwụọ n'ụbọchị a ka eji eme agwụ anọ n'ihu agwụ na okwu dị iche iche wee godoro agwụ wee celebrate agwụ dị na ụfọdụ ndị mmadụ anọrụzie na be ha dị iche iche na-eselebreti agwụ ị nwere ike iselebreti goro na be gị in low scheme then kaziere agwụ gị na mgbede etu a ka ị ga-eselebretizie a larger scheme yotago so ọ bụrụ ihe kwesịrị ịma gbasalụ celebration of agwụ n'ala Igbo ama na ịghọtara ihe m kwuru
wee kọwaziere gị bọsị nna akọwara gbasara agwụ na-enwere ihe eji marụ ndị onwere ndị eji azụmahịa wee malụ onwe obodo ụfọdụ ya agba afọ ha na Anambra steeti achọghị m ịkpọwa afa asị nọ ndị eji ahịa ụtawa wee malụ nwee ndị ga-agba afọ ha n'obodo asị na ndị obodo adị ihe eji mara ha bụ ịzụ ahịa akwa nwee ndị ga-agba afọ asị na ihe eji mara ha bụ ịzụ ahịa gold nwee ndị ga-agba afọ asị na ahịa spepas nwee ndị ga-agba aha asị na ahịa mmanụ nri ihe eji mara karịa ndị obodo a nwa obodo ihe eji kpọrọ ha sị na obodo eji nka na ụzụ wee malụ lọtara ya etu a ka ọ dị ihe dị iche iche eji mara obodo mgbe ụfọdụ ọ na-esikwa na ntọala na agwụ ihe ndị na-emekarịcha lọtara ya so mana ihe dị mkpa bụ na agwara gị mgbe mbụ sị nkọwapụrụ maka agwụ sị na enwere agwụ dị iche iche enwere agwụ nka na ụzụ enwere agwụ azụmahịa enwere agwụ mgbọrọgwụ na mpa ahịfịa enwere agwụ dị iche iche etu aka agwụ ma agwụ mmiri ma agwụ enu ana yatago agwụ dị iche iche onye enyere onyinye agwụ mgbọrọgwụ na mpa ahịfịa nwere ike ọ na-enye ọgwụ apụtago na ifo oyibo ọ bụzie na onye na-etu a na agwụ mgbọrọgwụ na mpa ahịfịa dị na befe o nwere ike baa ihe gbasara bụrụ famasist na-enye ọgwụ o nwere ike ngworo na ọgwụ ọgwụ na o wetara nye gị ọ lụọ ọrụ enwe ụbọchị mmecha wee kọọ ọrụ na ofu medical doctor mma na nna ya bụ dibịa na-enye ọgwụ mana o mechara jeje skuul je study medicine wee gwa gị etu o si agwọ ndị mmadụ n'ụlọ ọgwụ ya ụmụ minor medicine ka ọ ga-eje si na ọ ya adịghị mma ịgụcha ọgwụ ya ihe na-eme gị adịghị mma ị na-adị surprise ọkwa ihe ijechagoro ụlọ ọgwụ dị iche iche ọ maka na agwụ ya tiri ya aka n'ọrụ ya o mechaa sị na ọ dịgo mma ọ dị mma agwụ na-eme so give ya aya agwụ direction of purpose ịhapụzi na agwụ gị ka ọ na-aghasara gị ihe nke bụ eziokwu bụ na ị ga-ede ude ma ọ bụrụ na imedo ihe dị n'agwụ gị ọ bụrụ ịbụrụ onye agwụ malụ ịsịkwala ka ịhapụ ịhazi ihe dị n'agwụ gị maka na ọ bụrụ na agwụ nka na ụzụ ma ọ bụ na agwụ azụmahịa ị na-azụ ahịa ị na-azụ ya wute different ị na-azụ ya ma afịa nwa ebụrụ nnọọ biznes mogul ihe ọ bụla etinyere aka ọ na-aga ndị mmadụ ga na-enere gị anya mana ọ na-aga maka ihi na agwụ kwadoro gị andị na-echukwa agwụ gwunye agwụ direction ka ọ ghara ịbụzi maka na enwere agwụ ikwu nne nwa agwụ ikwu nna agwụ ikwu nne nne agwụ ikwu nna nna e niile abụ the lengths nwere and they have a role to play in your life mana mgbe echịkọtara ha ọnụ na-echukwa agwụ gị nke bụ eziokwu na agwụ ga na-achụtara gị ihe ị nidiri ime ahụ ike ịchụkwa agwụ gị ị nidiri ọgwụ maka na ọ gift of a man na-eme ka ewe for him ije na-agwọ ọgwụ mana ị develop ya natural talent kedu ihe ị ga-ele ịnọ n'ọgwụ na-enye mmadụ ego ịnọ ọka ite na-enye mmadụ ego ị na-enye ọka ite mana ị nwere aka ọrụ ị nwere biznes ị nwere ngwa afịa ịkpọnya na shop ọka ite ya ghọrọ gị ego ịma ọ na-eriri gị eri ịghọtara ya na ihe ị na-erigoro ime ewu ịbụrụ aka ọrụ ka ị na-arụ mụta aka ọrụ a mụta ya ọfụma agwụ kwudoro na aka ọrụ a ịlụgide aka ọrụ a isi na-edebe ude ịghọtara ya and idebe ude n'ọrụ ahụ nwetaba ego o nwere na soshal midia ife a na-alụ bụ like analyst ife a ga na-eme bụ ha nwetasịa vidios yes vidio anyị nenere mụọ amụ ha nwere wetacha ya ha etinye na ya YouTube channel or their Facebook page video to explain some certain things before you know it iche na ụfọdụ n'ime ha ịma na ụfọdụ n'ime ha na-enweta ego from all those things ha na-eme ịmarọ ọ bara uru ka m kọwara ihe na-eme ka na ịmarọ mana ana m achọ ịkọwara gị bụ na agwụ mmadụ na-enye mmadụ ego o nwere onye mma egaghị mma this guy enwere ụbọchị ọbụla chiforo n'igwe o jiri 50 to 100,000 wee na every day according to ihe m fụrụ n'anya na ihe ụmụ ọrịa gwara m onye a na-agwa gị mma akpa afọ ya onye a na-agwa gị ebe ọ nọ nwa Abuja ebe a na-akpọ Zuba ọgwụ na ịnọ Abuja ọfụma onye amana onwe ebe a na-akpọ Zuba dị na Abuja bụ ebe a na-ele moto pas na Abuja ebe anọgụ m Abuja na Zuba anwa oge na Abuja ma SUV den onwe da nwere ije tụsimari ya ka m na-agwa gị ha ọ bụrụ na injector nwere injector nwee problem
iji anya na machine na moto pass mgbe ahụ the first time o nwere injector issue na-eti wee jụba wee roba jegosia some servicing stuff wee jụọ ndị na-ele ụfọdụ ihe wee jụọ ha sị ya biko na kụrụ onye na-arụ injector dị good n'ilu injector moto ha kpọrọ m Odion is an Edo guy Odion we ha kpọrọ ya jekwara under shop jụkwa biko na nna achọ kụrụ onye bụ highest n'elu injector na Zuba onye akpọkwara m Odion sikwara line na-apụkwa jekwara under line ebe a na-atụkwa Japanese si ya biko na nna achọ onye na-arụ injector bụ highest n'elu injector na Zuba akpọkwara m Odion abụọ dị mmadụ gwa m buru moto jewe na nke moto jewe na nke ilu ha na nke ebe a na-agwa gị o nwere more than 2 plot cars eju o nwere treasurer that is o nwere secretary ya bụ ebe uko mark ya moto gị na-aga alụ ya that day abịa mechaa inspection gwa price the secretary abịa take note ma nọmba ihe niile gbasara the moto o tekicha ọnọrọ ana arụcha ọrụ ejekwa ụgwọ dọkanye receipt buru moto nwụna mbịa inidio m ịgwa ihe ọnọ na m ta start ya moto afụ ka moto si eme na moto na-eme isi ọkụ ejebute kọmputa ha tinye na ọnụ ihe na ha bluetooth and everything scan moto scan cha moto sị m ọga ya gwa m ego ole m ma akwụ ha sị m na ọnwa na nkwụta na mma akwụ ha mụ na oche nọrọ ana na they will soon attend to my car nwanne wee je gbaa kuru somewhere nọrọ ana like play 2-3 hours agba ọma were ga-assign na onye ya abịa nwa ọrụ ga-abịa rụọ ọrụ na that my moto my car then after 2-3 hours asị na moto m adịgo mma ntizie ki na moto za nya moto nya efuzie na dị moto chigata n'ọnọdụ kwesịrị ị mara na mmadụ ka ibie mana ihe ahụ ihe ọ na-ahụ m na-ebudeburu gwara ọda mekanik ọ na-emekasị ofe ihe oke o nwere ka ọ na-emekasị ihe dị na agụ a na-agụ ya enwere ike sị na ndị village people mana agị na-enwe village people ọ mụtara ọrụ o nwekwara ike agwụ ya abụrụ agwụ nka na ụzụ mana a na achọ ịgwa gị nweta ezigbota onye ka na ụzụ o nwere ike ọ na-alụ njin lụgide njem mana dọkịta enwe ọkwụte ndị ma ọrụ nọọ mekanik kịta ahụ eme kịta ọsịgụ ji egoro njin ọzọ ọsịgụ ji egoro mejọ na njin mana mgbe a nwere ndị na-arụ ọrụ wee bịa njin ọbụla ọrụ tara ọnwụọ mekanik ya alụta ya alụgide ọrụ onwe ka lekse na ya brain boss ma ọwante na ọdị ọda na-enye nsogbu onwere ka ọsọ nwe hapụ ya ka echi ahụ o nwere ike na-alahụ ụla ma ọ ebe ọ nọ na-ezuru ike abịa gwa ihe ọ ga-eme na dị moto oji ha na-adat moto anyị emedatị na moto a chighatara ndụ ịmara agwụ onye a na-agwa wee mụta ọrụ ọfụma agwụ ya ọ bụrụ na ebe agwụ ya nọ alụwasị na alụtara asị uji na nke ọdịọ and iji ebe alụta ya ihe m na-agwa gị ihe awụ moto na-apụ moto a na-abata moto agwa agbakọ moto ụmụazị exotic cars moto na-apụ moto a na-abata moto ịfụ ndị na-akwụ 100 and ịfụ ndị na-akwụ ego a na-abata ka m na-agwa gị ma ndị ahụ egoro pas ma ndị ahụ ego nwanne o nwere ụbọchị ọbụla da ga na-eji 50-100 or more and everyday gwazie ma ọgaranya ka ya na ebe ị na-enwe 50 to 150,000 daily ịma ọnọ mma na-ekwe oyoyo lọtago workshop karị 2 plot cars left and right space adọdụ n'ọnwa mgbe ị abịa ọnwụ na space adọrọ sef park ya na nearby empty plot so eze moto bịa ife wee drive in for them to attend to ya car ana m achịkọwara ihe agwụ na-eme mmadụ nwee ndị na-alụ jen kena ndị mmadụ ka na-epe attention nwe onye ya na-alụ jen ọlụchalụ jen ọ sị ha na jen a na agha alụtazie nwanne je go jen ọzọ mana ụgwọ na jen a na-agbakọtago ha ji amụ na-eji stọpụ iburu ebịa na shọpụ ya ọkpọtee n'ọnwụ ihe na o nwekwa ike inyekwa services for the next 6 months or even 1 year ya ihe niile abụ ndị chikwara agwụ ha so ịchịkọ agwụ gị talenti abata efu mgbe anwa ị ya anọzi mgbe ị na-alahụ ụlọ agwụ ha na-agwa gị ma etu a o nwere ike na-agwa gị na chen na-adị na shọpụ na-enye gị aji amụ gị naruo ije na shọpụ echi jee mee ihe a na ọya asụ and nke bụ eziokwu ọ bịara ọ ga set datin mee gba moto asụọ ma njin asụọ ịghọtara ya agwụ maka na a ga-enwerịrị kọnekshọn gị mmụọ na-abak data onyinye amara gị ka ị wee chi na-ewe de ude onyinye amara mmadụ na-enye mmadụ ego
you must be a problem solver ka ego wee bịawa. Onwe onye gwara gị na o nwere ihe ị na-arụ ịnọ ya na-alahụ ụla ijela ana ka ije mee oke ite nwanne sọrị eriri gị eri maka na oke ite abụ enyeghị £1. Ịghọtara ya? Nke mbụ na o nwere ihe ị na-eme then ka ihe ịchọ ka ihe nwa mee ọdọkụ possible. So the only thing nwere ike inyere gị aka bụ develop onyinye amara gị ka ị wee na-enweta inspiration from ezumezu mmụọ gị na ha so na agwụ gị ka ha wee na-epropel haya. Enwere ike nwa ngwaahịa na-achọ ịkọ n'ime ahịa agwụ abịa gwa gị na ngwaahịa na-achọkwa ịkọ ije stọọ ya go large quantity na warehouse na ọ ya etinye ego believe me ije gocha ngwaahịa na mgbe ọ dị ọnụ adịwe na warehouse within 2 weeks ngwaahịa akọ. Echekwa mfụ na shọpụ ebe ya ngwaahịa kọwana ije na shọpụ nwoke abụ ngwaahịa akọ onye mba bịa were ihe onye nke ịba bịa welele onye nke ịta bịa welele onye nke na-abịa welele ọsụmụbie si elezina onye bịa sịkwa na ngwaahịa adọrọzi unless onye ya egosi ego na ma ọ sị ha na ọ dọrọzi olugwazi echi ochenje price. Ịghọtara ya? Before you know it ọ ga-elegide ahịa ya niile kwọntịtị o nwere o nwere ike ngwaahịa ya gwụchazie bifo anada anya onye ọzọ nwere anabata ma obuwaga ego. Agwụ na-emere mmadụ ihe. So chukwa agwụ gị chukwa mmụọ gị na ya so ka a bunye gị uche. Whatever you will be, you must have inspiration of it on the spiritual realm. That is the only way ị ga-eji wee bụ ọda akpọ asị chọba gị. Agwụ ifo agwụ a na-ebinye gị ego ebe ndị ọzọ jere ụtọ ije ịdafelu maka na agwụ gị haziri agwụ. Ya gazi inwe ajụjụ ọbụla ị nwere n'ihe gbasara agwụ a nkụwa taa, send alụ m message na WhatsApp 08057837672. Echi ịchọta anyị na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ije ebe a anyị nwere almost 600 lectures ị ga-ege. I can tell you, you must learn a lot. Ya chọkwa ịchọta anyị na Facebook anyị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụkwa afọ anyị maka ọrụ mmụọ dị iche iche na ịgba afa miri emi 08057837672. ka anyị ma obere okwu na ka anyị wee pịachie oge awa. Medike na bekene o omemgbanyibidike o omemgbanyibidike o omemgbanyibidike o tinye ọkpọ na rekene omemgbanyibidike o omemgbanyibidike o omemgbanyibidike o tinye ọkpọ na rekene omemgbanyibidike o omemgbanyibidike o omemgbanyibidike o tinye ọkpọ na rekene. Ka anyị dọbiri ebe a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Anyị ekwu okwu ngozi n'isi ndị niile sonyere anyị, our viewers all over the world, ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Dịka onye isi nchụaja ekwubie m okwu n'isi ndị niile sonyere anyị all over the world, ma ndị na-achọ visa, ndị na-achọ pepa, ndị na-achọ ka emere ya approve nke a maọbụ nke ọzọ. Ana m asị na ihe unu na-achọ na ọchịchị obi unu ga-abịa na mmezu. Ndị na-achọ ego, ndị na-achọ connection, ndị na-achọ mbunye elu, ndị na-achọ di maọbụ ndị na-achọ nwunye, ndị na-achọ ihe akwakụ na ihe enwe. Asị m na ezughị okwu na ama abụnata ụbọchị. Asị m na okwu ọjọọ nwoke kwuru ma nwaanyị kwuru n'isi ụnụ ama abịanata na mmezu. Ekwubie m okwu si na ihe ọbụla bụ negative ihe ụwa ụnụ ṅụrụ nke bụ ogbochi wee nye ụnụ n'oge a. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa eribasị ya mịa si na ọma adịghị ile na ihe ọmfụ ga-ebido mebe. Let there be liberation, let there be breakthrough, let there be upliftment, let there be miracles in your life. Ma ndị nọ na east na ndị nọ na west, ndị nọ na north na ndị nọ na south, na-eto ha nsikwu ka ọ ga-esi mee n'orie abụ n'orie, na afọ abụ na afọ, na nkwa abụ na nkwa, tụrụ anụ ụbọchị na anọ. Ya gazie n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile.